ndị be anyị ndewo nụ n'ihe onyonyo ka nche wetara unu. Achọrọ m ikwu maka ihe ndị mmadụ na-ekwugasị na maka ezinụlọ. Achọrọ m ikwu iti uche nke m na ya, mana tupu m kwuo nke ahụ ka m kwuo dị maka ihe na-eme kịta bụ ọya corona virus. onweghị ihe ka nkọ ekwu ya na eji m n'aka na ọtụtụ nwere anụgo ihe ekwugo maka ya, na ike nkwụcha maka ọya. Ike nkwụcha bụrụ ụjọ, ị na-akwa aka ịkwa aka ọfụma, na ya akpachapụla anya ịfụ njirimara ọya anụ ọbịa gị na-arụ ka ije jikwu ndị ya enete gị anya, maọbụ iwepụ oge ebe ndị mmadụ nọ. Ide akwa aka gị kwa aka ọfụma, ịkwa aka ihe dịka tinkom 20 maọbụ welukwuo hand sanitizer wee fichaa aka gị ka anyị na-eme nke ka ọya gbala ya ọsọ. Ihe nchọ ikwu maka ya bụ ihe a na-ekwu oge ọbụla. Achọrọ m ikwu uche maka ya. Ọ na-abụ maka ihe a na-ekwube maka ezinụlọ di na nwunye na-anụba nwa ihe ya bụ oge ụfọdụ a na-ekwu maka ya mgbe ọbụla dịka ọ naghị eju afọ. Ihe dịgasị maka ekwuo maka nwoke na nwaanyị nọ n'ụlọ, kedu onye na-esi nri, kedu onye na-asụ akwa. Ya bụ nkata ọ naghị agwụ maka ọ na-adị ka owe mgbe ọ ya bụ elukwu ebidokwa n'isi na-ekwugasị ihe ekwu. Ihe m chọrọ ikwu bụ uche nke m. Uche onye adịghị njọ, onwe ka uche nke ga-ekwu nwe ihe dị iche na nka ihe dị iche n'ebe nke nkwu nọ, mana nke dị na ya bụ eluo ya mee nke dị ya mma. Ịghọta, ịnụọ di ma nwunye unu baa eme nke dị unu mma, nke ga-alụrụ unu ọlụ. Ọ na-abụ a na-akpa nkata a na-agbaghasị okwu anyị fụ na ndị kacha ekwu maka ya bụ ndị anụbeghị nwaanyị gbagburu ndị anụbeghị na-ebu ya n'isi. Mana n'uche nke m, onye lụọ ihe nke balụ gị mee ya. Ọ bụrụ na ịma na-esili di gị nri, ije chọọ nwoke onwe ihe o ji ekpọrọ n'ụba. Ọ bụrụ na ịchọọ ka ọ bụrụ na iwu bụ na nwunye gị na-esili gị nri, ije chọọ nwaanyị enweghị nsogbu ị na-esili di nri n'ụba. Ihe abụọ ihe a ga-eji wee dọkasị arụ. Ịghọta, enwe ihe o nwere okwu ndị nka onye ya esi n'ime maọbụ onye ya asụ akwa dị ọkpụrụkpụ ama na-eji ekwesịrị ị na-akpa. Ị na-asị nwunye m na-esiri m nwunye m na-asụrụ m akwa, iju onwe gị ajụ na ihe iji adọkasị arụ. Onwe nnọọ onye nwere ego, nnọọ onwe nye bụrụ nnukwu ego nnọọ nye gị si gị ka enye gị ka ekpọta onye na-esi nri, onye osi ite n'obe gị ka ọ na-esiri gị nri, ka nri ghara ibu nsogbu. Nnọọ ya sị na nwunye gị isi nri maọbụ esi na nri ka ya na-ekwu okwu ya, maọbụ asị nọ ka egotelu gị igwe na-asụ akwa ya washing machine dobie na be gị ka ọ na-asụrụ gị akwa. Ya sị na nwunye gị asụ na akwa maọbụ ịsụ akwa ga na-esele ugo okwu. So onye lu mara onye ji ekobe akwa ebe ọ ya ma afịa ahụ ikorokwa. Ihe abụghị ihe eji adọkasị ahụ. Iruo ije chọrọ ọdịgị ka ọ dị ya, unu aba na-eme unu osuji unu. Ọ bụla nwoke ka esi nri osibe nri a na-eli n'ụlọ, ọ bụla nwaanyị ka esi osibe nri a na-eli n'ụlọ. Ọ bụrụ ihe a na-aba apụta na soshal midia mgbe ọbụla wale na-aba mba. Onye nụọ nwaanyị ma ọ nụọ di, ịmalụ ka o si agalu unu ọfụma, na-ewele aka ha na-eme ya. Ọgwụkọ ọha m n'ọnụ ka anyị malụ ka anyị si ekwu okwu anụ a, ka anyị ghara iji ihe ekwesịghị ịbụ okwu kpọrọ okwu ọ na-enye anyị nsogbu. Ịba be gị ị na-eme na-emesi ya ike, ekwena ka ihe ndị ọra na-ekwu bụrụ ihe na-ebutere gị nsogbu n'ezinụlọ. Ị bụrụ nwaanyị na-esiri di gị nri, ifele adịra na ya mebie nọọ ka o si dabatalụ gị, ka o si dị gị ma na-alụrụ gị ọrụ. Ị bụrụ nwoke na-esi nwunye nri, ị na-esi ekwena ka ihe ọra na-ekwu
na ọ na-esiri nwunye nri, o nwere ihe ome. O nwere ka ọ bụla ị ka nwunye ga-esi nri ime nji maka na nwaanyị na-esi nri, ị na-eli ihe enweghị isi maka ka ma nwaanyị na-esi ịma ka ihe arụ gị dị iji aka gị sie ya, ọ baa ga-arụ ịdị hapi, nwunye ga-adị hapi. Ọ bụ ka ọ rara m n'ọnụ, uche onye adịghị njọ. Ka ọ dị oge ọzọ.